agwa m n'ụwa. Echeta obi esi ike ọgbọ ọgụ onye si akwa ụmụ nwenye na-achọ nwa na ya ọnụ gị nnado Ezinna nye n'ụwa nwa ha na ya ọnụ Miss College nọ karịrị akarị Chukwudono Ezinna hicha anya mmiri Papa Dono agwa n'ugwu otu n'ogbe agwa n'abọtụ n'ogbe ọ bụzi n'ogbe ka mebere ya n'ezie n'ụmụ agbọghọbịa toruru inu di Chukwubiano ekwesị ha mkwagharịpụnụ anụ Chukwubiano asekwana n'ukwu obe gị Papa Biano Ezinna zitere ha dịka aka Chukwubiano ka ndị kọrọ ọnụ wee fụ n'ibuju ayịyọ ka anyị na ya ọnụ gị ji ụmụ akwụkwọ na ya ọnụ gị ji mụ karịa ova karịa eze ndị eze bụ ekwena ka ụmụ ụwa chigbuo ha n'ọcha menụ ka ha gụcha akwụkwọ ha n'udo n'enu ndị na-achọ visa ha n'ebe n'ijesho na karịa the God that answered by fire answers agbanụ mbụ atụ n'ogbe agbanụ mbụ atụ n'ogbe mana majọ bụzi ogbe ka emebere ya Chukwu okike bunye anyị elu maka na onye na-arịọ na-arịọta n'aka gị n'ezinụlọ nwa ike na-enye nsogbu mmadụ na-ega nwụzi Chukwu okike bife imegharịa na-arụ si n'ocheeze gị na-ene anya ebere ka ụmụ gị kwụsị ndị ajọ mmadụ karịa arịrị ebuo ihe na-eme n'ụwa agbanụ mbụ otu n'ogbe agbanụ otu n'ogbe jibo ọ bụzi n'ogbe ka emebere ya maka na ọ bụ ego eme ụzọ i meghere mmadụ apụghị imechi ya n'ezienụ ndị na-eche olu na ya ọnụ gị na dodo eje na 20 companies Ebube dodo a na-asị ha chi ya taa azụ Chukwu okike dodo maọbụ na ga-akpọ ọnụ ha na fonu Chukwu okike dodo ụmụ gị atagokwe na afụfụ n'ụwa Papa dodo Chimeleze na golo na onye ọrụ ebube dodo oke mmụọ kụnie n'iwe n'o okike dodo eche n'ọdụ n'ọnụ n'ọnụ chim eze dodo ụmụ n'ụwa mala n'ibu Chukwu onye mmeri dodo sizie n'eluigwe na-ene anya ebere dodo ana m ajọ bụzi njọ anyị karịrị njọ ụwa niile onye n'anya obi ebere ka anyị na ya ọnụ ebunye n'anya elu ụwa mara n'igbochi anyị onye nwere gị na o nwere ihe kacha mma Ezinne m na ya ọnụ gị chi Kristiana emume nwa mama otego aka obi dolo yọba gị Ezinne narịọ Chukwu okike bịa sizie n'ebe ọ na-egbofe
afịfịa bunye ụmụ ya enu ọ bụ ekpere ọ na-ekpere gị nụ o mere ya fasting bụ ọnụ Chukwu 24 hours ọ nọ n'ụlọ ekpere n'ekpere nụ ichaze nnu ya anya mmiri Ezinna m meni ji bụrụ chi akwa gị bụ di na nụnụ the God of fathers and mothers. N'isi ụmụnne m niile ka mụ na ya eze ebube bụ n'enu Chukwu sakwara okwakwara ka ndị chiri ochifu n'ibu Chukwu akwa gị bụ Chukwu na-aza n'ekpere Ezinna m bịa n'ụzọ anya n'ekpere agbanụ bụ atụ n'ogbe agbanụ bụ